ndị si ebe dị iche iche wuchiri nnọọ tinyekwuru ndị si na gọọmenti ma ndị ọkwụ gbanyere ụlọ mmepụta dị iche iche ma ndị si ebe dị iche iche ma ndị ọrụ nchekwa ma ndị uwe ojii ndị amị ma ndị civil defense ha niile nụkọtara na nso nso a n'Ọka iji wee sị senior apostle Charles Onyechi ya na nke ọma n'obodo ya bụ ụmụ Jagwo village Ọka dịka ndị Eternal Sacred Order of Cherubim and Seraphim merụbere mmemme ha. Senior apostle Onyechi gbara afọ 82 ma ọ bụ onye lara ezumike nka dịka onye uwe ojii ma bụrụ onye nọ na Eternal Sacred Order of Cherubim and Seraphim. O kwuru na ọ gbara Chineke nna odibo were ihe o nwere ụwa Chineke nna odibo tinyekworo ịrụ Eternal Sacred Order of Cherubim and Seraphim home branch bụ nke dị n'Ọka. Gabriel Alokwe wetara anyị akụkọ a. Onye Chief of Staff nke Gọvanọ Soludo Maazị Ernest Ezeajuri ya nakwa Sinetọ Ben Obi bụ ndị ama ama bịara ịbịakwanyere onye ahụ lara mmụọ ugwu n'enyimozi ahụ. Onye Special Apostle David Ọnụọra n'okwuchukwu ya nke isiokwu ya bụ Joining League of Overcomers kọwara Onyechi lara mmụọ dịka onye a na-akwanyere ugwu, onye gbaghara ndị mejọrọ ya, wee kwuo na izuru ike n'udo bụ nke mmadụ na-etoru etoru. Ndị mmeri bụ ndị gbara ọsọ agbata ya. Ndị mmeri a nwere ebe akwụkwọ nsọ kọwara ya n'ebe anyị gụrụ ihe mmụta anyị taa na the book of Revelation chapter 4. O kwuru ya nwere ọgwa ndị mmeri a ya sị ha rigota na gịnị nna ikwu rigotala n'ebe a. Ụfọdụ ụmụ ya bụ Ikenna Onyechi nakwa Adaeze Nnamdi kọwara nna ha dịka onye ama ama, onye nwekwara umeala nakwa onye nwere ịkwụba aka ọtọ, kwezie nkwa na ha ga-agbado ụkwụ n'ihe ndị a.